onye jibu aha otu ndọrọndọrọ Labour Party wee zọọkwa onye isi ala Peter Obi nọta sonyere ndị nkwado ya nakwa ndị chọrọ ọdịmma nke ọchịchị onye kwuo uche ya n'ime ngagharị iwe n'ogige ụlọ omebe iwu etiti National Assembly nye ndị omebe iwu ntụzi ka ha gbanwee mwepụ nke izipụ mpụtara nhọpụta gboo site n'usoro Electronic Transmission dị n'iwu Electoral Act Amendment Bill. Nyabụ ngagharị iwe bụ nke dọtara narị kwuru narị ndị otu Obedient Movement na otu Civil Society Group ka emere n'okpuru isiokwu Occupy the National Assembly. Ndị sonyere na nyabụ ngagharị iwe kọwara nzọpụ ije ọkpa ahụ dịka ndọghachi azụ maka ihe anya ohe n'amụma ntụliaka na nlejianya na nhọpụta izugbe a ga-eme n'afọ 2027.